Sọ mma ndị ọma eji eje mba Igbo nwe m ekene m unu. Eji m n'aka na gị na ezinụlọ gị n'unu na-asị mma. Aka m bụkwa nwa unu nwaanyị Ngozi Mmadụ. Abịa n'ahịa izu tata bụ oye Igbo niile, asị m ka oye tata ka ọ maalụ gị na ezinụlọ gị mma. Taa bụzikwa ngwụsị izu ụka, ụbọchị ezumike anyị ji ewepụta mgbede ọma oge akụkọ. Akụkọ ifo bụ akụkọ a na anyị. Akụkọ anyị taa ọ ga-abụ gịnị? Igbo na-ekwu okwu sị oke solu ngwele ma mmiri, mmiri kọọ ngwele ọ ya akọkwa oke. Ọ bụ gịnị mere Igbo ji ekwu ụdị okwu a? Mgbede ọma. O nwere akọ m ga-akọrọ unu. Gbagide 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 wee gbakwasị n'isi anụ na-abaghị ma ama bụ oke na ngwele. Na mgbe ochie, oke na ngwele bụ ezigbote enyi. Enyi ha na-agbabụkwa afọ ọ na-eli ji na mmanụ. Ha na-adị na mma nke ukwuu. Ha na-abụ na-eso eje achụ nta. Ha bụ ndị ọchụnta. Ọ na-abụ olu n'oge ọkọchị, oke na ngwele esoro jee chụọ nta. Mana o ruo n'udu mmiri, n'ihi na oke mana ajị jụrụ ya arụ, ọ naghị apụ eje achụ nta. Ọ bụ ezigbo enyi ya bụ ngwele na-eje achụtala ya ihe ọ ga-eli. Ọ lụrụ n'otu udu mmiri, ngwele apụọ ije chọta ihe ya na ezigbo enyi ya ga-eli. Ọ bụzi ebe a ka o zuru mbe. Mbe wee jụbịa anụ niile ọ na-egbukọ gịnị ka o ji eme. O wee sị ya na ọ bụ ihe ya na enyi ya bụ oke ga-eli. Mbe wee sị ya na ụdị dị aṅaa nke a bụ na ọ bụ odibo ka ọ na-agbala oke. Wee bido wee gwavie okwu dị njọ, gwavie okwu dị njọ, gwakasịrị okwu dị njọ. Wee sị ya na ọ bụrụ ihe kwesịrị ekwesị na nye egwutezikwa n'anụ enye oke, na ọ bụrụ na agụụ gụọ oke na ya pụta bịa jee chọrọ nri. Mba agwagidego ngwele ihe agwagidego ngwele ihe a isi eju. Ngwele wee si nta wee nata, wee bulu anụ one wee nọrọ n'otu nkọnkọ wee na-eli sọọsị ya. Ọ chọrọ inyetụ ezigbo enyi ya n'ugwu oke. Oke wee nọrọ n'agụụ, nọrọ n'agụụ, mara ihe ọ ya eme. Kwa ụbọchị ọbụla n'oge udu mmiri a, ngwele apụọ jee jee gbute anụ. O gbutecha olie sọọsị ya. Ọ gwara oke sị ya na ọ bụrụ na agụụ gụrụ ya na ya solie bịa ka ha jee jee gbute anụ. Oke wee luo otu ụbọchị, kama ọ ya anwụ n'agụụ, o wee kwele iso ngwele wee jebe ịchụ nta. Ebe a ka ha lụrụ oke mmiri ozuzo wee zoo. Mmiri wee maa oke maa oke maa oke, nke bụ na ozigbo oyi ji ọ na-ama ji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 . Oke jisiri ike nata, mana oyi a atụgide gị atụgide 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 ya wee tụgbuo ya. Oke wee nwụọ. Hei, ọnwụ oke wutelu ngwele, wutabiga ya oke. Ngwele wee sị gịnị? Na ọ ga-akwa ezigbo enyi ya. O wee kwa ngwele, o wee kwa oke, ụmụ anụmanụ niile oriri ka ha bịa. Ụmụ anụmanụ niile bịa, e wee kwa oke. Ọ bụ gịnị ka akụkọ a na-akụzi? Onye ịkpọrọ enyi gị, gịnị ya na-adị na mma? Kedu onye bụ enyi enyi gị ahụ? N'ihi na gị na mmadụ nwere ike na-adị na mma, ọ na-adabara unu, mana ajọ enyi nwere ike ịbata bido kọchibe enyi gị ahụ ntị, kọchibịa ntị, kọchibịa ntị. O bidozie chebe echiche ọjọọ n'ebe ị nọ. Ya bụ na onye ọbụla na-eme enyi, ị kwesịrị ịma onye a ị kpọrọ enyi gị, kedu onye bụ enyi ya. Ọ Ọ bụ n'ihi alụ ọjọọ mbe tụnyelu ngwele melu ngwele eji wee mee ihe kpatalụ ọnwụ ezigbo enyi ya, mee ka o dulu oke wee pụọ, oke wee jeje maa mmiri ọ na-ekwesịrọ ịma. Kedu ihe ọzọ Igbo Amaka chọrọ iji akụkọ a wee kụzie? Ịmara ihe ị ga-emelụ mmadụ n'ọnwụ, ma elie ya na ndụ. Ọ na-abụ mgbe ụfọdụ ị ga-afụ onye na-enye nụrọ gị shishi, onye na-achọrọ ịma ma ibi ma ị dị. Oluzie mgbe onye a nwụrụ, ifu onye ọkọbazi akụkọ ọma maka gị, kọwa ka isi wee bụrụ ezigbo mmadụ, ka gị na ya si wee dị, obebezie alele, o wutebezie nye na enyemaka o kwesịrị inyere gị na onyere olu gị. Ọ bụrụ na ngwele gbuteli nri wee na-enye oke, oke akala ịnwụ, ọkwụkwa ọkwala oke kpọkọta ụmụ anụmanụ niile ka a wee nie oke, o nwere uru ọ bara, maka na gịnị na oke anwụrụgo. Ya bụ ịmara ihe ọma ị ga-emelụ mmadụ n'ọnwụ, ma elie anya oge ọ dị ndụ. Echena mgbe onye ọ nwụrụ ka ị wee gosi ya ịfụnanya, gosi ya na gịnị ya bụ ezigbo enyi, gosi ya na gịnị ya adịka. Ngwakwa na akụkọ anyị nke izu a dị na nkenke, ọ ya adịkwa n'izu ụka ọzọ. Ọ ga-eji ewetara unu mgbede ọma oge akụkọ. Ngwakwa na Igbo nwe m, ka emesịa nụ.